abụ m David Michael Jeremiah, onye isi na Turning Point. Enwere m ugwu dị ukwuu inyere nna m aka zisaa okwu Chineke na-adịghị agbanwe nye ụwa na-agbanwe ebighị ebi. Chineke agọziwo ije ozi a ihe karịrị 40 n'ohere ime ka ọtụtụ nde ndị mmadụ mara Kraịst nakwa ịmara ya n'uju karịa. Aga m achọ iwere ohere nta a kọọrọ gị ka Turning Point pụrụ iji nyere gị aka na njem ime mmụọ gị dịka ị na-achọ mmerịkọta dị omimi karịa gị na Chineke. Turning Point nwere ọtụtụ akụrụngwa ịkwado njem gị na Kraịst. Nke mbụ, debanye aha n'ọwa YouTube anyị. Lere ihe omume anyị na-enye nghọta. Nyochaakwa ndepụta ihe ọkpụkpọ anyị na-ewu ewu nke ga-enyere gị aka ito na nghọta Chineke. Anyị nwere ọtụtụ akụrụngwa ndị ọzọ dị iche iche inyere gị aka itolite na mmerịkọta gị na Jizọs. Kama achọghị m ibu gị ibu, ya mere aga m akwụsị n'ebe a. Ana m agba gị ume ka ị gaa n'iru chụgharịa na webụsaịtị anyị, pịa njikọ a n'okpuru ma sorokwa anyị n'usoro ịgbasa ozi ọha. Ekpere mbụ ka Turning Point bụrụ ọgbụgba ume dị ukwuu nye gị ruo ọtụtụ afọ na-abịa. Mara na Turning Point nọ n'ebe a isoro gị n'akụkụ, inyere gị aka, kwado gị, kpalikwa gị dịka ị na-agabiga oge niile nke ndụ. Ana m agba gị ume ka ị chọta ozi ndị ọzọ banyere akụrụngwa niile nke m kwuru maka ha na njikọ ndị dị n'okpuru.